wepụlani aka inu Holy Ekwensu obi ọcha ka iji bịakwute unu Holy obi na anyị nọ n'okwu ekwensu aka ike nga Chineke obi na-agụ ọ bụ na-eche ndụ Ekwensu obi ọcha onye anyị aja n'okwu ka anyị na-edo na-abawanye sọ mma udo n'ogwugwu anyị na-ekwe edo welu doziela anyị ka ọ dị mma ekwekwana ka ifere mmadụ na-amadụ ya lee anyị na-amadụ ya lee arọbinago wepụlani aka inu Holy Ekwensu obi ọcha ka iji bịakwute unu Holy obi na-agụ ndị mbụ na ndị egede obi na-agụ ndị mbụ na ndị egede arọbi na-agụ Ekwensu obi ọcha onye anyị aja n'okwu ka anyị na-edo na-abawanye sọ mma na-ekwe edo welu doziela anyị ka ọ dị mma na anyị bụ mmadụ na-amadụ ya lee anyị na-amadụ ya lee arọbinago
When you order $50 or more on Postmates, the delivery fee and the service fee are covered on eligible orders. Which means you can order delivery without paying a delivery fee or a service fee. Delivery mind blown. No delivery fee, no service fee on eligible orders over $50. Only on Postmates. Ends 12/31/2024. Offer terms and exclusions apply. See Postmates app for details. Westcom Credit Union thinks you deserve more from your bank. That's why Westcom's opening more branches, just as the big banks are closing more of theirs. And you can still turn to Westcom for the personal and home equity loans many banks no longer offer. So bank where it's all you, all the time. Learn even more at westcom.org. Insured by NCUA, Equal Housing Opportunity Lender. Membership eligibility required. All loans and accounts subject to approval. Terms and conditions apply.